Believers all over the world. I am Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. I'm born in Sinchuaja, Ugochitubelu, na temple. I na agba family name because all the more this teacher. I'm born in Sinchuaja, Northern the Restoration Evangelical Mission. Bologna Masujo than an Igbo. So you can call me a priest or an evangelist. Answer my mission is to help people live better life. No much time, no go one case. You show quite do every able benefit of family family staff. When I check all again, not to family, no boko yata. Makiri in a high maybe offer the staff of authority. I'm good. Other book here mute, not to family. A cares able for had it. For the family, send a hard Bible. We have more for. Any na Babacatabra, all to know. Or 4 and of 4 mark what do you offer now? New Yimba, the image Bible will replace your for. But I don't want to hang out with you. Yeah, and before we dive into today's lecture, important announcement. I'm on the child of the temple, which is an annual festival September 15th. I know no child of the temple are participating here. No, nobody even in Nigeria participating here. Whether me, I be more than I be a church, I'm not WhatsApp. And why he was the email you have for the festival. Yes, because over in the month of August, monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is never a barrier. It's to go to the temple, to a call for Kubiokunis, Venezuela. Friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and consecrated group. To a kind of simulated the last of the month. I check out your Sunday show and about again, what and check out here on their WhatsApp numbers only. As you all know, we don't share testimonies on social media, I already hide my cabin. When I'm around at school, I middle way. My WhatsApp number remains 0805 78 37 672. Now, let's proceed. Issue why na ekwu benefit of family of so na ọtụtụ family ọbụla onwere family ọbụla na ana Igbo enwere ọfọ. Yes, quote me. Kama na abazi na ọgba onwe some family eriri nna feri nne ya nwere ike ojekwa ngwuru pay less attention to family ọfọ. Ọ na ịmara na nwoke ọbụla kwarụ ngwuru be nne ya kwarụ ngwuru ya kwesịrị inwe ọfọ ka mmadụ atụ na ngwurube nna m anyị nwere ọfọ daisi ụfọdụ n'ogwuru nna mụtara nna m ha ọfọ ha adị m nna m n'aka mana nna m mechara tụfuo maka na nna m jebere ụka jụ na onye medibịa nna ya mere ọfọ enyere ya n'aka tụfuo ya. Yes, ọfọ awụ like ancestral ọfọ ọmụwa je wache dị ọfọ mgbe ọfọ bido nyebe nsogbu. Mana aside that, enwere ọfọ ngwuru ebe ọ pụrụ obi kwesịrị na ọ ga-akwa ọfọ ngwuru ya maka na asị na ndị Igbo si na nwata biri ụlọ okele mmụọ. Ọ bụrụ na ị pụọ n'obi nke aka gị asị dibịa ụlọ ị kwesịrị inwe ọfọ ọnya bụ stop authority ọfọ aka ị ga-agha nwa gị n'aka. Mana ọtụtụ nne na nna ndị ikpeazụ a pụrụ obi ha enwere ọfọ dị afọ ha enwekwa ọfọ ha ya ha ndị ụmụ ha over. Ọfọ nke dị adị n'aka nna nna ya o tufuru etufu. I can tell you na ị mara ihe ị na-eme ma ọ bụrụ na ị nwere ọfọ ngwuru be nna gị and ịkwa na ngwuru daisi ị mara na be nna gị nwee ọfọ iche. Mana mgbe ị pụọla obi biri na ngwuru be gị n'ụlọ nke gị biri na be gị nụọ nwaanyị ị kwesịghị inwe ọfọ ngwuru be gị. Ịghọtara ya? Ọfọ a ka ị ga-eji wee na-egbuju ana ka mgburu be gị ghara ịda n'ọkụ. Ọfọ a ka ị ga-eji wee na-agọlu ana ka ụmụ gị ka o wee dịrị ha mma. Ihe sika ike were ọfọ jebe na ana ngwuru be gị ntị ọ dị. Mmadụ ama adọrọ gị ọfọ ana ngwuru ama adọrọ gị ana ngwuru. Ihe mmadụ nwere ike inyere gị aka wee wachie ọfọ mana the process bụrụ na anyị wanyere gị aka wachie ọfọ ma ọ walụ gị ọfọ anyị gwa gị etu ị ga-esi wee dọnya ma ana ngwuru be gị ọ dị ile ntị ọ dị. Mana malụ family ọbụla sị na nna ha enwere ọfọ maka na nna gị bụ onye riri eri o mere ihe o kwesịrị ime mana ije na agbụrụ ya na nna nna ya ma ọ bụ na nna ya ha fụ na ha nwere ọfọ kaba na o nwere ike carelessly
mgbe onye ji ọfọ agha nwụrụ onye agha ndịrị over adọrọ interested enwere ike je fanye n'ofu ebe ọ nọrọ ebe a kịka taa ya ịtagịrị ma ọ nweghị otu mgbochi kwara ewere je kpofusịa a na-eme clean up ma ọ na-alụ ụlọ ezinụlọ mara na onye ọbụla tụfuru ọfọ bido ọra tụfuru ọfọ ha etufugo ike nga ha ịghọtago maka ike nga so ọfọ a bụ okwu staff of authority ọgbụgba ndụ ndị nna gị ha na anabe nna gị ha na ndị ichie gbara. So whenever you discard it, it's like ọgbụgba ndụ a na ngọzi a na nkwekọrịta a ekwekọrịta ka iwe je tụfuo. Ị na-eje eji baịbụl emie ime ọ na baịbụl wụ ọgbụgba ndụ David na chi nke Izrel gbara oge ọ na-asị Chukwu okike ya gozie agbụrụ ya n'ụso ha agha bụ ndị na-anụso m agha n'ụso ha ọgụ bụ ndị na-anụso m ọgụ ụzọ ha gba ọchịchị Psalm 35. Mgbe ọ na-ekwu okwu maka Psalm 121 ọ na-ekwu na ha ga-adị ka okpuru osisi akụ na okpere orimiri n'akụkụ mmiri. Ọ na-ekwu maka agbụrụ ya ihe awa ọfọ David gọrọ maka ọdịmma agbụrụ ya nwa akwụkwọ nkịtị ọfọ ahụ ọ gọrọ does not concern you because you nwere any link. Ị bụrụ a descendant of David. So therefore ọfọ gọrọ na Bible is not for you. Mana ana m achọ ịgwa gị maka na eriri eri mụrụ na ọgwụrụ ụfọdụ dị more powerful than nke a David gọrọ nna ha gọrọ yuzu n'ọfọ okwucha ya onye ya enu bịa witness ọkụ ya na ana gbaa aka ebe nwere ha na-agbọ laws of sound na-abata ndị Igbo ji agha emechi ihe agbapụ egbe sound ọsị m ekuzi nke a dị iche mana ihe na-achọ ịkọwala gị bụ na mgbe ọbụla famili ọbụla were ọfọ ha tụfuo na ihe ọpụtara na ha etufugo the covenant ha etufugo ọgbụgba ndụ ha etufugo ikikere. Ị mụrụ na o nwere famili agodolu mgbe a na-awa ọfọ ngwuru wee sị na famili a na ndị ntọ ama atọ ha na onye ntọ ọbụla tọrọ onye si n'ezinụlọ na enughị agha aja anaghị agha aja aka na-abụghọ ya otu aka na isi ndị ezinụlọ na-ama ejinachi a wee wa aja na ọnwụ ike ama abụ maka ha na ndị ezinụlọ a na ụmụ nwaanyị ya amụ na ngwuru a na onwere onye ga-anwụ n'ọnwụ ike onwere onye ga-anwụ nọ na-amụ nwa ime ọnụ nwere famili ọ fịara ahụ na dị ala na-eji ga-afụ nwaanyị jere ịmụ nwa nwụọ n'afọ ime ma ọ daghị nwụọ na lebọ nwere ihe a bụ ihe nsubi daghị ihe ehibere ehibe na ngwuru. Ime ọnụ nwere famili ọ ga-abịa ịtọọ onye famili a dadị ụnụ tọrọ ha ka kidnapping day na ụnụ ga-enwe nsogbu ụnụ tọrọ ofu isi nwere ike ime ihe a ga-eji wee invade that camp anwa release ndị niile eji ịdụnọ nke mere n'Enugu steeti nwoke onye ajọ dibịa na-aja atọ ndị mmadụ obere nwatakịrị ahụ o jere ịtọ mere spus ime ọ na-ejiri enwe ndị ejiri isi ha awa aja ime ọnụ nwere famili gaghị abụ iwere ha sị ka iwere ha mee ihe ọjọọ ịma na dadde ga-eji efudebere ihe a bụ ihe ndị nna nna ha godoro mgbe gboo mgbe a na-ele mmadụ a na-eme survival of the fittest afọ mmadụ agụgba mmadụ jele na slave trade. Ị ma na o nwere famili ụfọdụ godoro na ama eji ndị ntọrị ọbụta ka ndị ntọrị wakwado na ndị ntọrị ama atọnata onye ọbụla si n'ezinụlọ na-etiri ọfọ and ndị ntọrị ụnụ bụ ndị ntọrị bụ ha na ha bụsị akụ na-enwe problem ọ bụrụ ihe dị na ọgba ndị edebe na ihe niile aka edebechalụ mechaa ụfọdụ ụda na ọmụmụ ama awụ dia problem na ụba ga-abụ nke ha ihe niile aka agụrụcha ya ka iwere ọfọ a bụ the symbol of that authority eji echeta ọgbụgba ndụ ndị nna gị na ndị nna ụmụ mmụọ nwere were je tụfuo ịtụfuo ha na ịtụfugo agamniru eji m famili mmadụ mgbe nnukwu nna m onye nze na-ebi ndị mmadụ ego o nwere ọtụtụ ana ndị mmadụ jibiricha ya ego mgbe ahụ nsogbu mana mgbe etufuru ya ọfọ nsogbu dị n'ezinụlọ ụbịa mbịa mana eji ụbọchị nye ọfọ things turn around. Ama ọ bụ ihe nna agabiga mana aka tell you na o nwere ike ọ bụrụ maka ọfọ unu tufu ọgba ndụ unu discardịrị bụ ihe bụ nsogbu jee dozie ya root a na-ekwu ya ịgba nkịtị ịghọtara ya. Ọ bụrụ na ị chọrọ ka anyị nyere gị aka wee wachie ọfọ ngwurube nna gị anyị ga-enyere gị aka maka that is why we are here to help you for things to live better life. To help you live better life is not giving you money, is to redirect your footsteps ka ị na-aga na the right direction.
ka things wee dịrị gị mma, ka better life wee bụrụ nke gị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị. Ezi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.